You are dropping your bag on the ground for me. Mwa kine kopura apa. Mwotu di kam kine kopura apa. Mwotu. Jukwa eseo. Na zano nyala na. Mwotu kine kopura apa. Ne makaisi aka no tumoye mwana be yi masalati. Yi masalati bend there like this. Otu nka ai gbakọtago. Gbakacha otu we ba Togo. Advance out to Togo. Okay. Ma jai na one on one day game on shot. Bonyala. Amam na da people ga. Amam no yen send dey ga alert nke. Ona people send dey alert here me go my ba now. Now, I'm not very good. Because I'm going to call ndị ogbe. Ndị ogbe. Na afọ Obasanjo ebe na lepe ọtọ n'ọchanja. Mụ ka ị na-ekodi n'akwa. No, ịkpọrọ m tie. Mba akwa nke nka mkpọ. Tie m. Ịkpọrọ m tie chekwuzie na mistake is always ọghọm. Come ha baka ọsụsọ. Ọ dịka onye na-eme gị n'isi. Ọ na-agbaghị nkịtị gị na-ezuzu. Who are you? Onye ka ị bụ? Bibere obere nwa nya. Nwoke na-agba obere nwa. Pọnda bụ gbuo gị. Katapila kwọrị ya gị. Mogi na bobele nwa. Katapila kwọrị ya gị. Bayi na akwụ. Bayi na primary school na amapụta. Na amapụta. Legoro onye m na-edere ese na school. Obere nwa dị ka m na-edere ese mgbe anyị nọ na secondary school. Virgin Mario! Virgin! Nene gị. Hey! Nene gị. Gibe ese. Ka ebe ese. Ese wo gịnị bụ ese gị na onwe gị? Na-ajụ m ebe ese. Gịnị bụ ese gị na onwe gị na-ajụ m gịnị bụ ese? Ese bụ na ese. Ese bụ na ese. Ese ahụ sewa gị ọnụ. Ese se baga anya. Ese sepịala m gị anya waka. Tonda gbuo ebe a. Nwoke ọgwụ. Hapụ maka ọgwụ n'ahụ ọsụsọ. Hapụ maka ọgwụ n'ahụ bifo m dị eji. Come here. That's it. Upward. Small but mine. Over there, still not about me. You go village. What do you man? You not Togo before. Now it's Togo to salad. I don't know. I know. Why Africa? I don't come here. How dare you? How dare you? I don't how dare you? What is it now? Calm down. Imagine this leader. This idiot has the guts to go to the land I planned telling to raise money to travel. She went there and put a sign that this land is not for sale. She made me lose a customer that I suffered to get. Maka what? Why will you sell the land because you want to travel to America? The earlier you go and look for an alternative means for you to travel to this year America, the better for you. Because Sorry. Hey! Oh, me. Happy Corona Santos. Hey! That's my brother. What's that? We are in the village, man. If you are not from Isu, you are never from start. nowhere. If I missed you. Hey, let's go. Yeah, come on, Baba, I'm not dreaming. I want to see you went for young. Oh, what? Okay, look at that. They want to say. Come. Yeah, this is Sexy Sarafina in the building. AKA Love Surgeon. Oh, yeah, man. AKA Surgeon Love, man. She's my sister, actually. Oh, my God. Actually, she is my sister, and she's my sister, actually. So both of them goes. Hey, name Dalo. We know how that medicine was going. How that kid to a column. But Dalo. I'm a man of figure. I'm not an name. We're calling. I am by your mom. Damn you. No, village can't look at me. Are you going home or are you coming home? I'm going home. Oh, really? I'm already at home. Because you want to get your fire, but now when we own the land. That's our village. Yeah. Wow. Coronavirus is not for us. My kid sister.